olili ncheta ọmụmụ odogwu elukwa ọzọ. Unu si olili ncheta ọmụmụ odogwu elukwa ọzọ. olili ncheta ọmụmụ odogwu elukwa ọzọ. Mgbagezienụ m ntị. olili ncheta ọmụmụ odogwu elukwa ọzọ. Eji m eligwe ogwo. olili ncheta ọmụmụ odogwu elukwa ọzọ. Ebuka m akpa eje. olili ncheta ọmụmụ odogwu M elukwa ọzọ. ga-eji bụ nri wee na. olili ncheta ọmụmụ odogwu elukwa M ọzọ. ga-aṅụkwa gwogwo. olili ncheta ọmụmụ odogwu elukwa ọzọ. Ebuka m onu na-eje. olili ncheta ọmụmụ odogwu M elukwa ọzọ. ga-eji gbankwụ wee na. olili ncheta ọmụmụ odogwu elukwa Awụfu ọzọ. na-asakwa afọ. olili ncheta ọmụmụ odogwu Mana eji m elukwa ọgwụ ọzọ. na-ekechi afọ. olili ncheta ọmụmụ odogwu elukwa Ngwa ọzọ. ka anyị bezie egwu a. olili ncheta ọmụmụ odogwu Asị m elukwa ọzọ. unu ka anyị bezie egwu a. ọkwụ na-atụgo onye nkụzi ya. Ifro ka unu desi na-eke unu desi na-eke unu desi especially gị nwa dọ n'etiti na-eke isi gị ra ọkwụ na-atụgo onye nkụzi ya. ụdị isi karịa ụmụnne ya Chai. eche na isi m buru ibu na na-eke isi gị ra n'obere nwa onye nkụzi emume. biko gwanụ m odogwu a na-akwado olili ncheta ọmụmụ ya. aha ya bụ odogwu bụ Mazi Eze Hyginus Onyekaozuru, CEO Eze O Global Services, onye Amaeke Oduma dị na Nri Enugu steeti. Kedu ụbọchị bụ ncheta ọmụmụ Mazi Eze Hyginus ma kedu ụbọchị ọ na-akpọ olili ncheta ọmụmụ ya? ụbọchị nke 13 nke ọnwa Maachị a anyị nọ bụ ncheta ọmụmụ Mazi Eze Hyginus, mana ụbọchị nke 16 nke ọnwa Maachị a anyị ka nọkwa ka ọ na-akpọ oku oriri ncheta ọmụmụ ya nke afọ a. Kekwe n'ebe Mazi Eze Hyginus kpọrọ anyị ka anyị bịa gbakọọ lie ma ṅụọ maka olili ncheta ọmụmụ ya. La Royal Gardens dị na Port Harcourt ka ọ gwara anyị bịaba. Kekwa n'aha ndị enyi Mazi Eze Hyginus so akwado olili ncheta ọmụmụ ya. onye nke mbụ bụ Ogbuefi Obiora Okoye Friday, eze nwata nke mbụ n'Oduma. onye nke abụọ bụ Ụkpai David Abuchi, Prince Nasri na Ghana. onye nke atọ bụ Annie Christian Donkenge, nwa Chinemelife n'obodo Cameroon. onye nke anọ bụ Ogbuefi Nnanyelugo Monde Aja, eze ugo na Abuja. onye nke ise bụ ozugonu kpọdebezienụ biko nyenụ m onu ka anyị gụritekwa egwu a. onye nkụzi emume. Unu si na mmụma na ka m kụwake n'egwu kịta ka unu ghara inye m onu ngwa. ọkwụ na-atụgo onye nkụzi